Umulozo Mozek no kwamu no do Chukwu Charles Soludo si no yeme Mathias arrest. This video no si no yebulu Mathias ana ma ato ase. Kede he menji we kwuo ya. Enwe so many points Soludo raising na this video and ma tackle 3 of them very very well. Kiwe nwe ike got enji we sikida na no yeme Mathias arrest. So the target now is Mathias now. Because mgbe ọ na-agwa ndị dibia na-agwa ndị olufe na-akwa ọkụkọ is untouchable, akpụrụ na-akwa ọkụ. Just that what I am against in all of these things is the long overdue trial eji ha. This is what I am against. Injustice to one is an injustice to all. If and they are guilty, serve them over 5 years, over 3 years, let them go and face it. Rather than either prolong adjourn cause. It's uncalled for. That's the only thing I'm against. Man, as long as na young boy say kwesịrị ịma ihe mara na aka jaja na-ebute ọnụ mmanụ, that is the right way to go. Na kedu ihe nji wesi na ya mee Mathias arrest. Charles Soludo bịa senate na Anambra originally is a home for all. Now, ị na-eme ọsịkwa ị na-eme ihe ọbụla ị na-eme your own religion interfere na nke mmadụ. Ime na gịnị interfere na nke mozogbo nno dati na obi gbaje mgba Mathias ya bi ime. Because iman nọ na nke gị nọrọ na nke onye ọzọ. Ya ha bụ Christian kita je na-agwa ndị Muslim ka ha esi wee mediatin ka ha wee mee ha na-achọ. I believe ho n'eluigwe, ndị a believe n'eluigwe. I believe n'ọkụ mmụọ, ndị a believe n'ọkụ mmụọ. So all of them are working towards ha believe na isi na nke gị mapụta. Si halaila no bro na ka esi eme ya. Ịchọkwa n'iti ọnụ na religion bịala abịa. Ihe tikọta ọnụ na ha ncha niile ka amala okene na fight gịnị religion niile bịala abịa na Nigeria including Islam. Mana none of you have the balls and the capacity to do it. Ona ma mmenwe. No ebe ndị Christian no pastor nke anọ na ebe ogbube ọsọ ebu ndị after ebe pastor na anọ gafugo m comment unu. Everywhere niile all this propaganda these 3 days and my comment a lot of you are bloggers overnight, which after this thing I keep saying after this thing you people will not post again because you have nothing to show to the people, you have nothing to deliver. You then watching there's a one warning okusandokwa ni again because unu do no jo no yi unu ebidokwa na pollute be mmili. Moptakwana na ichi warning say na he is not against ikpe ihe ọbụla ịchọ ikpe. Soludo kwulia na this video he is not against ikpe ihe ọbụla ịchọ ikpe ihe ọbụla ịchọ ikpe gwọ nsị na ajago gwọ ihe ọbụla ị na-agwọ mana biko ha ala anyị mmili aka mmili bụ nke onye ọbụla. Mmadụ ama nje ka o je tụọ akwa na mmili na ọnụ onwe oji jeme na mmili na ọbụna ejigwa akwa red ọdụ nnọkwu na ejidezidi mmili inherit ya ka asị na property unu. Even mami water nwe mmili nwana nwe mmili onara across enwe territory onara aba. Every mami water controls their territory. Imambo mami water na Ochanja Head Bridge na Bebulu Jechoke says that ubo mami water na Atlanta Sea. It will not work for you. Yotago. So unu na-eme ihe Soludo so unu na-eme ihe ogbanji unu na-eme ihe eze nwanyị. Ha ala na mmili aka for the last time because na ayi ebidokwa ebe akwụsị. Ayi ebidokwa gịnị ebe akwụsị. The issue of all these things now, stop polluting the waters. Mehe butelu unu chọ aja kulunu mmili aja jeda bụrụ ọbụlụ buta bụlụ baf bụlụ bezikulu unu eje mewe ya mmili bụ mmili. Mana apụta akwabulu fanta iwo na mmili akwabulu nka ị na-asịsị m no ways of your forefathers. Your forefathers mgbe nwanọ fanta na dịrọ kedu ihe ha ji eme ya? That is the question ya ajụ onwe gị. Then we na-akpụta na nke ndị chọọchị. Ọ sị ndị pastọ bekwa ihe ọbụla ị na-ekpe mana blọkụ n'ụzọ si n'unu na-eme crusade. I blọkụ n'ụzọ wele disrupt ndị ọzọ na unu na-eme crusade unu na-eme meeting unu na-eme anything. Every church ọ sị na every church ọbụla nwere fence unu kasị ya na anọ. And he also emphasizing on this prosperity gospel and he preach. He said it in the before in the video. Ebilemu Soludo sinokwuro nka akwe nke ọzọ. Soludo was against prosperity gospel. Kedu ihe prosperity gospel? Iwele nke ali ego wete nka na Jesus enye gị 1 million echi. Kwuo nke akwụwa nke ọzọ. I will not mention name. Ogwa mazikwa nke believe na ị na-akwụ. So Soludo is saying all those things now
pastor bụ na enweta na preach Jesus enyere gị miracle and you are not working. Jesus eme nke that na ya akpọrọ gị ka ị bịa kọwa. That na gịnị me Bible say that ne we bless the works of our hand. A man don't na church every day na-echi I receive without not doing anything. Soludo spoke exclusively against it, and he also made mention of he specializing on ine-eme nke gị interfere na nke onye ọzọ. So if you just say n'aka ya akpala Mathias very soon, I can't wait. I cannot wait. At least ka the team we mee gịnị wee okwu a wee mee gịnị nke na unu nwe mgbe ọ gbara ọsọ. Onwe mgbe ọ gbara ọsọ ka ya ekpoli ya mgbe ahụ sị na ọ na-eje gọọmenti ha wute ozu ndị otu ya nwụrụ n'accident. Kezi the outcome Mathias lipụ ọsọ. And when you notice of recent, Mathias na-atazi ahụ n'ike. Mathias na-atagwo because members are not increasing. Members are reducing. Onye na-eti debate of 20 million cannot bring out 100,000 can the church are not in need. Are you seeing what I'm saying? Mama put 20 million for pastor challenge and all these things. One day we'll make our time to talk about that, but for now, ka anyị kwugodo nke Soludo kwu mmadụ nyeti 20 million Mathias 20 for challenge against pastors mana ọmụ wepụta 100,000 nyele members ya aka every Sunday amata 1 penta rice mata 1 penta garri eke ya mmadụ 50 kwọta kọpụ ihe ha na-eme isi m n'isi dị onye ahụ mma onye ọgụ bụ ka ha gba in that is omenala all those things on eme so si ya bụ onye na-eme gịnị na progress onwenugo onye for Mathias ko dedicate moto members ya none o dedicate no go no members ya none so onye aghọli ka agba ka ọ dịkwanụ enwere freedom of religion up here ịmara nke na na-eme but don't interfere with others. Okay, ị na-agwọ nsị na aja na-agwọ ife a niile don't go to the water, the stream, the society nwe anyị ncha nwunye ọkwụ n'ụka dị fọ ebe dị ife nse ndị na-aka ụka ebe a jee ebe gịnị banye n'ime fensị ebe a jee ebe gịnị ka ụka ịkasị ụka ịpụta mana mgbe ị bịazi je blọk ọ dị road onye ọbụla siwere aga si na ebe a ka ị na-aka nke gị mana nsogbu dị. So ndị eze nwaanyị anyị wee sịba ndị na-ama achụsị anyị si na aja isi nọ na mmiri ịfụrọ mmiri ife ị na-agwọ ọkọ ma ife ama adịile ya egoro buta egoro buta ma dịse nnukwu ife a na-adọ nnukwu bọwela watuo ya mmiri na be gị ịmara ife niile na-eme imecha ị na-ene mmiri anya na-enwe mmiri ebe a anyị fụkwa gị na awa river akara aba aghọrọ ofu ebe mmiri anyị na-aṅụ ma ife a typhoid benatanụ ọ bụrụ na anyị chụta nsị na aja esi na ọnụ ụzọ gbara ịnọ ka ị ga-adọbịa ịchụsịa ya kpọkọcha ya baa na kọmpaụnd gị ijere ụka ụzọ ịka nke ọzọ ụzọ agba niile ya ọbịa beghị ebe a ụzọ gbara ịnọ adịbeghị anyị fụghị n'ilo ịpụtakwa n'ilo ebe anyị ncha nwere ịdọrọ ya anyị kwụghị aka ịgbakọta ọka bịa kọwaa